na-eme nke ọma. Ọ dị mma ka m gbapụ ya ọsọ n'ihe nji wee bịa n'ụbọchị taa. Ụmụnne m, unu ga-ekwenyere m na oge anyị dị ntakịrị, o nwere ka anyị si wee na ndị nne na nna anyị ihe, tụmadị ndị nne anyị onwegodu ka o si wee dị. Ha ga-asịkwa gị, ha ga-ebuzosi gị na ịma na ihe esika, ihe si ike n'obodo a, mana emechakwa ha ga-enyere gị ya ahụ. Ọ dịka ihe gbasara ego ị na-aha, ha sị gị ha ụmụaka unu ama na ihe esika n'obodo a, emechakwa ha enye gị ya. Ọ bụrụ na ịchọ ego ị ga-eji wee zụta ihe ntanta ị na-ata ha ya, ị ga-azụta. Ma ọ bụrụ na ha na-apụ tụmadụ ndị nna anyị, isi ya mọmi biko gotekwelu m ihe afịa, sị gị nwa anụnwa ịmara na obodo bụ igwe, mara na ihe esike. Emechakwa ọbata ọ ya egoterịrị gị bụ mbe. Ihe na-achọ igwe unu ugbu a bụ na ihe a na-ekwu na ihe esike ọkwa ugbu a ka ihe a bidoro sibe ike. Maka na nke bụ eziokwu bụ na ọ bụrụ na mbụ na akwụchegoro na ihe esike, emechakwa ihe a ewepụtara gị, enyekwa gị amajuru gị afere osikapa, tinyere gị anụ abụọ, ụmụ ihe a ị na-eri. Ihe na-achọ ịgwa gị bụ na ugbu a ọkwa ịhụrụ ọnọdụ anyị nọ na Naịjirịa, obodo anyị Naịjirịa. Ugbu a ka ya bụ okwu ihe esika ugbu a ka ya bụ okwu dị ire, maka na ahụghịzikwa ego eji azụ ihe nwanụ. Nke ihe na-agwa gị kịta anụnwa bụ na ije ahịa, ngwa nne a gara gụọ oke ọnụ, ka abụzikwa emechakwa ịdọba afọ mọmi etinyere gị osikapa, maọbụ ndị nwere ụmụnne topụtagoro etopụta, isi abọda nyenu m ego, asịcha gị hei nna obodo esikakwanụ, mana na nke a bụzi mgbe ịma mfukwudo onye nwa na ị ga-anata, maka onye ọbụla na-ahụ ya ka ọ gaji. Obodo bụ igwe. Ihe na-achọ igwe unu abụghị ihe ọzọ. Ihe na-achọ igwe unu bụ na ọkwa ịhụ ihe a na-akwado maka ibinye aka n'ịhọpụta onye ga-achị obodo anyị. Ọsọ gị nọdụ ebe ahụ, ejene je binye aka n'oge a, mbosi oge eru, n'ọdụbe gị ịgbacha ọnụ na soshal midia, n'ọdụbe gị apụtana ka anyị baa na nke bụ ntaramahụhụ. Ihe na-agwụ na ihe a bụ na abịa emebe izu ọnụ, adịghị m ka ndị ga-abịa si gị biko kwa ị ga-agba mbọ hụ na ị ga-ahọpụta onye ma ihe ekwe na-akụ. A na-azị ezu ọnụ. Ụmụnne m, ka ihe anyị na-agbagharị okwu okirikiri, onye ma ihe ekwe na-akụ bụ Maazị Peter Obi, okwute ndị Igbo. Okwe na ihe a na-ezo ọnụ. Ihe na-agwa gị ugbu a bụ kabarụ hụ na ibinyere aka na gịnị na Labour Party maka ịhọpụta onye isi Naịjirịa, onye ga-achị Naịjirịa. Maka ọ bụ na emeghị nke a, ọkwa ịhụrụ ndị nke ọzọ a inwa gbachi nkịtị, ha wee rigoro n'oche a. Obodo a anyị ga-agbafukwa n'obodo a, anyị ga-agbapụ. Maka na ịma a na-ekwu ihe ọ dị nnọọ ka akụkọ Michael Jackson, osi na ntị nke abụọ, osi na nke ọzọ pụọ. Ihe na-agwa gị ya bụ na ọkọcha gị, ọ ga-akụkwa onye ị ga-ebi. Agwa anyị nchara ihe nọ n'obodo a bụ Naịjirịa. Ọkwụ na-aga ahịa kemahịa amachi ikwu osikapa, akpa osikapa ka anyị agbadata ihe dịka ose eji esi nri. Ya bụ igo ose 100 naira, ose ju baa ụba ebe niile. Mana ugbu a ose 100 naira na-adịzi ka ose 20. Nya ịma mma ebe ị ga-ebido ose kwu. Chekwanụ ka ngwa ụlọ maka ndị nọ na mba ofesi, o nwere ike ị na-ege ihe a isi gbasara m na nọ m obodo oyibo. Ka ị n'obodo oyibo, ezinụlọ gị nkọ? Ọ dị mma ka anyị sigodo na ezinụlọ gị unu niile n'obodo oyibo, ụmụnna gị ndị metụtakwara gị nkọ?
ihe na-agwa unu bụ na o metụta imi o metụta ọnụ, maka inwe ike iche na ọ dịrị gị n'ezinụlọ gị mma. Ndị a nọ unu hapụrụ n'obodo a bụ Naijiria, mgbe ha ga-abịa na aga ego ha megide gị ike ga-agwụ gị. Nwee na-asị biko, ihe a bụ ohere anyị nwere iji wee hụ na obodo anyị bụ Naijiria dịkwa mma ọzọ. Ka m kwukwekwe ya ọzọ, biko gbaa mbọ hụ na ịtụnyere okwute ndị Igbo. Ihe anụnwa abụghị ka m wee mee wee gbara ihu maọbụ ka a wee hụta m. Ihe a m na-ekwu bụ ihe si m n'obi, n'ihi na ọnọdụ obodo anyị bụ Naijiria adịghị m obi mma. Ọ bụ na ihe a na-esi ike, ọ bụ na o rutego be m, ama m na o rutego ebe onye ọbụla nọ. Ka anyị kwụsị ime ka ọ na onweghị ihe na ọ naghị emetụta anyị. Ọ na-emetụta onye ọbụla nọ n'obodo a. Onye ka o ji dị mkpa na anyị ga-ebinye aka tụnyere Peter Obi ka o wee nwee ike wee bịa zọpụta anyị n'obodo a. Ka mmanụ ma obodo a bụ Naijiria ga-adị mma. Ụmụnne m, ọnọdụ ntaramahụhụ anụnwa odidi unu obi mma, ọ na-adị abụ hụ ndị anụnwa ka ihe unu na-akpọ ya na bekee celebrities, ebe ha na-akwado ndị nke ọzọ a, ndị mpa mmadụ nọkọtagoro n'ọchịchị kemgbe ụwa. Ha na-akwado na-asị biko unu ejikwa anya unu ke ka mmadụ ga-esi nọdụ n'agbụ, onye kere gị n'agbụ abịa nyekwa gị ego si gị ngwa lee nke a jide ka nka jide gị n'agbụ, ikweta narị ego. Na-ejikwa anya unu chimikwa na echiche ime. Ọ bụgodu na ọ bụghị maka ugbu a, maka ọdịnihu akwacha ndị bekasị for posterity's sake. Kedu ka anyị ga-esi nọdụ n'agbụ anyị ahụzi onye wepụtara onwe ya, onweghị ihe ọbụla ọ na-arụ, na onweghị ihe ọbụla nọ na ọnọdụ ọhụrụ ụmụnne ya adịghị ya mgbobi mma, o wee sị ka o wepụta onwe ya, were onwe ya wee rụọ onye bụ ọrụ ka wee hazie ọnọdụ anyị mma. Ị na-adụ azụ, marakwa na ihe nwekwanụ uche. Ihe a bụkwa ohere anyị nwere. Ihe ọbụla unu na-eme, ọ bụrụ na ebunye gị akpa ego juru ebe niile, iricha ya, kedu maka ọdịnihu ụmụ gị? Anyị dozikwanụ Naijiria bido ugbu a. Sị osita dị mma ọ dịrị gaba. Anyị bido ugbu a doziwe Naijiria site n'ịhọpụta onye nwa ihe ekwe na-akụ n'ọchịchị. Naijiria ga-emechakwanụ dị mma. Biko onye ọbụla kpebie n'ime onwe ya ka anyị kwado onye anyị ma Chineke na ga-ejikwara ngwa ọrụ. O doro ewu na ọkụkọ anya, ihe abụ na ya na-akpụ mmiri ọnụ ekwu. O doro ewu na ọkụkọ anya na Maazị Peter Obi bụ ihe nwere ikike ịhazi Naijiria bụ obodo anyị. Ọrụ ọ ga-arụkwa riri nne bụ nke bụ eziokwu, mana ka o si na dị ka o malitegodu chịkọwa ya, mgbe adịghị anya, oge adịghị anya, a ga-ahụ n'obodo anụnwa ga-adị mma. Biko ọ gwụchakwa ka ọ ha m n'ọnụ. Ka emesịanụ.